na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelele eze adịghị Eze-Ana Ugochitubelu Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye dịka anyị fọdụdambaki ndị oche eri anyị fọdụdambaki fọdụasị kala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Good day, viewers all over the world, fans of Ugochitubelu and lovers of Eziokwu TV. I welcome you all in today's edition of Question and Answer. We have in our midst a true Igbo spiritualist, an Odinana evangelist. Sir, you are welcome. Okay. Please, I would like you to introduce yourself for our viewers to know you, most especially those that today is their first time of joining us. Thank you. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer minister. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an Odinana evangelist. I will answer. My mission is to help people live better life. You are welcome, sir. Yeah. Is there anything else that you want to say to our viewers before we proceed with today's question and answer? Thank you. Ọkwa dị mkpa bụ maka ndị na-esonyere anyị na aja anyị na-achụ n'ọnwa ọbụla nke ọnwa Nọvemba ebidogo ịka nwere ike isonyekwa aja mbunye elu aja a na-achụ n'igwe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu anyị anaghị eshow testimonies na social media maka ọdụrụ necessary. Ị nwere ike isonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ under the sun. Ndị na-esonye bụ na aja amarago ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward or 3 prayer request gị email donation token to the account number. Chat m na WhatsApp. I want other details I need from you in order to book you. Number ị ga-eji wee nweta ya bụ send a message. Ọ bụrụkwa na ịkpa akpọ ọ bụrụ na be nwere chance pick my PA will pick 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ị laikiri nkụzi a ị anụta ị nwere ike ishi anya ndị mmadụ. Ọ bụrụkwa na ị chọrọ inweta nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-enweta over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. Ọ bụrụkwa na ị na-esonyere anyị n'Eziokwu TV ị laikiri ihe ị na-anụ maọbụ na o nwere vidio Nollywood movie ị watch na channel a ọ bụ na English movie jee na Ugochitubelu Movie Productions.
ọ bụrụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies share ndị mmadụ maka ozi anyị na-agbasa ọkwazie ndị mmadụ gbasara Eziokwu TV ka Chukwu okiri gọzie gị mgbe ị na-eme nke a. Daalụ. All right. You're welcome once again, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Daalụ. So we have few questions for you today. The first question is, abortion, does it has implications? Yes, daalụ maka ya bụ ajụjụ eju. Nke mbụgolo bụ ihe gbasara abortion, mma agwa gị ụzọ ihe na-abụ both the spiritual and the physical implications. One, let's start from the physical implications. One, mgbe ị na-eteki those pregnancy prevention drugs and mgbe ị mekwara the abortion n'onwe for ndị na-eteki for prevention or abortion. Let's cite you for example, when Ghana post-natal, people normally take it to abort. But when I have feel on hard email often. But I'm not the danger in using such drugs. And there were many others. For they use here, called a to distort to all the growing fetus now here. Now, mgbe ọ na-emezi etu a ụfọdụ na-aṅụ ya because of the chemical content of those drugs to destabilize anything if fertilized. But ana m agwa gị na ọ bụrụ na ị na-aṅụ ụdị ọgwụ dị etu a na mgbe bụ na ọ dị isi distort the cycle etu isi eyi akwa mana i distort ya for a very long time ọ nwere oge ọ ga-eluzie i destabilize ya system. Mgbe ọ ga-eruzie mgbe ị ga-achọbazie ya bụ ka ibe ime anwa o nwere ike mgbe ahụ si na nwanne nna gị ma ọ nọ nwunye di gị ma ọ chọọ onye ya si na onye dị responsible. Mana ana m achọ ịgwa gị na-enwelu ọ dị harmful those drugs ị na-eteki, especially when you are taking those drugs without the proper guidance of a medical doctor. Yes, so ihe na-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ ihe ziri ezi na ị na-aṅụ ọgwụ dị etu a. Onye agbata n'ụwa anyị nọ kịta ụmụ agbọghọ ụfọdụ nwe onye ya afụ at 40s onwego problem na menstrual cycle ya. Ọ bụrụ sọ inwekwu mmadụ nwere ike ide ya menstruate mana ọ dịghị eyizi akwa dịka eti. So all those things ka anyị ji agwa gị enwuzu n'ọgwụ a maka na ihe anyị na-afụ n'ọrụ mmụọ bụ na ọtụtụ ndị mmadụ nwere ike mgbe ahụ ọ ya ebidozie chọbazie nwa ọ chọba onye ọya si n'ọnya nwa merie mgbe ahụ nwere ike si nọ ndị mmiri. Sista ọgwụ niile ị na-aṅụ kịta resist from taking abortion drugs because ọ ga-destabilize your system maka ibe akwa nwa na ụna nka. Nke a bụ ofu. Asịrọkwa m na onye ọbụla na-ebe akwa nwa kịta bụ abortion ka ọ sọrọ ya, mana ana m achọ ịgwa gị ọ bụrụ na ị na-eche ịbanye na ya wekwa aka enwe n'ofe maka o yiri aka mmadụ. Nke bụ the spiritual angle to it bụ na I can tell you na mgbe ọbụla ị na-ewepụ life once ọ haghachiri enwego life the spermatozoa haghachigo with the egg they breathe so on so mgbe ọbụla ị na-ataminate ụdị n'etu a ihe ị na-eme ị na-ebring distortion to natural process. Therefore o nwere mpịawa azụ nso mgbe ị na-cause those distortions. Ụfọdụ na-emegide abortion mee to even to mgbe spirit banyegoro n'ime mgbe anwa spirit banyegoro n'ime ije chụchiga ya azụ o nwere mpịawa azụ ị ga-enweta for causing that problem to the spirit reincarnate goro already. Nwere ike isi n'ụzọ dịta nweta iwe ụmụ mmụọ. So wepụ aka enwe n'ofe maka na ọ jọgburu onwe ya. Ihe ndị ị na-eme soiling your hands ga-eweta ihe mgbu gị spiritual wise. So ihe na-ekwu ọ bụrụ na iti gị aka n'ime abortion I can tell you na ị kwesịrị ije pụọ alụ south. Yes, maka ị nwere ike isi na o nwere ihe o mere mana esikwara ka ime na onye a na-eme maka na o nwere ike ka ọ nwere mgbe ya kọrọ nke. So o nwere serious implication both spiritual and physical. All right, thanks, sir. Number 2 is importance of Saka. Okay. Yes, this word I call Saka is very, very important.
yes like onwere okpukpere ọbụla nọ n'elu ụwa adịghị akọwa mkpa ọ dị bụ ime saraka. Gịnị bụ saraka? Saraka bụ mgbe ị nyere ihe wee nye onye ka mma. Ka m werugoro ụmụnne anyị ndị na-eti isi n'ala, o nwere ihe a na-akpọ zaka. Zaka bụ to help the needy, a poor person. A tụrụ anya n'aka onye ọbụla na okpukpere ha si wee dị, onye na-eti isi n'ala ga-eme ihe akwa fọm act of zaka daily. Yes, achọrọ ka m were mara gị atụ, mana ana m achọ ịgwa gị na okpukpere dị iche iche na-asọpọtụ ịchụ aja. Saraka bụ mgbe ị nyere onye ka mma. Saraka bụrụ mgbe ị nyere ya boyfriend, ya girlfriend, ya business partner, igotara iPhone nye ha, ọ bụrụ nya saraka. Saraka bụrụ mgbe ị bịa nye giveaway. Giveaway ị na-enye bụ ụfọ ndị na-eme promote ka bụrụ nya nnekwu bụ saraka bụ mgbe ị nyere somebody enwere ọdụ ka ọ ga-esi kwụ gị ụgwọ, and enwere weta isi bịa were isi, enwere scratch my back and scratch your back. Ọ dịghị adụrọ. Then o nwegoro ihe onye a ga-emere gị mfuchọ, ịma na onye ahụ chọrọ ịbalansị, because creation support balancing. Ọ isikwa na onye a na-emekwara ma ọ bụ ka mmekwara ya nke ma ọ bụ nke ọzọ ka aha. Mana onye na-eme saraka for onye ahụ for that thing bụ saraka ga-abụ ife ị decide ka ime out of love. Ọ ga-abụ selfless act. Ụfọdụ na-akpọ ya joyful activity ma ọ bụ ya saraka. So ihe ọbụla ịkpọrọ ya, mana ihe dị mkpa bụ nọọ ihe ime selflessly. Ọ bụrụ ihe wuti out, ọ bụrụ scratch my back and scratch your back. Then nke ọzọ ọ bụrụ ya amata na ya bụ ndị gboo na-eme saraka. Onye agbata na ndị nna ya o nwere ka o were nri tinye n'ọnụ na-eburu ụzọ were nri tụpụ. Ihe ahụ ọ tụpụrụ ma ọ bụ rice ma ọ bụ swallow ọtọ ọnụnụ ofe wee tụpụ. Ọ ma na o nwere ụmụ ants, o nwere ụmụ animals that can feast on it. N'isi n'ụzọ na-etu a wee nyefe what their hands can naturally reach. So those ants atụpụrụ ha ma ọkụkọ ma ngwere, ndị a niile ha dị asara m compound, ha dị agbatara m mmiri physically, nwere ife ha na-emewuru. So emere m ya out of love. So all those things ahụ nyere ihe ka mma ma ọ bụ onye ka mma ma ọ bụ less privileged, lesser beings ka mma, out of love. It's a joyful activity. All he mere out of love. So onye nwa ihe wụ saraka. Ma ọ gwara mgbe kpọrọ ụmụazị kekere ụmụazị under age, gota biskit bụ ihe ha na-ata like wa gota ya nye ha enwe aṅụrị. That happiness ihe ha chọrọ. Ma ọ mgbe ị nyere to less privilege, ndị ị nyere abụrụ na nwere ihe ị na-atụ anya ka anyị chiga gị, ọ nyere saraka. So givers never lack. Ihe a bụ natural laws. Givers abụrụ mgbe ị goro enyi nwaanyị iPhone, ọ bụrụ onye maka na ya akwụghị ụgwọ. Givers bụ mgbe ị nyere onye ama akwụghị ụgwọ, ọ mgbe aka ọ bụ saraka. And nature says givers never lack. So mgbe ọ bụla ị give freely, you receive freely. So keep doing saraka. All very important. Thank you so much, Sam. Yeah. You mean saraka is when you give to those that cannot pay you back in return? Yes. All right, sir. The third question is, over the years, people do complain of eating in their dreams. We want to know, such act, is there any spiritual implications? Yes, nke mbụgoro na mmadụ iri nri na nlọ, ihe ọ pụtara bụ na onye ahụ na the spiritual vibration onye dị etu a dị very weak. Yes. Achọrọ m na iri ga na nri na nlọ ihe mgbu ga-ebido go ozugbo bụrụ ya, mana constantly eating in the dreams. Yes. And that eating bụrụkarị nọ ihe a na-afọ ọsọ gị rie, ọ bụrụ ya wish. O nwere ihe dị iche na ya spiritual guide bịakwutere gị, maka ndị nwere gift for their spiritual guide bịakwutere gị wee sị gị for your protection, ị na-ahịfịa dị etu a gị karịa gị rie ya, onye gị ya na nlọ irie. Ọ sị gị na ahịfịa iri kịta because of ahịhịa iri kịta, ma ọ gosi gị dị ahịhịa, nye gị dị ahịhịa na mmụọ na nlọ irie ya. Ọ gwa gị na ahịfịa na ọ dị egbu mmadụ, na ahịfịa
na ị na-eri ya na ọ bụrụ na o nwere onye e nyere poison inye ya onye anwa na poison anwa na onye a ga-agwọ the poison. Ọ bụrụ onye abụ iri ihe na nlọ bụ mmụọ nwere ike inye gị ihe ị ga-eri to fortify you na mmụọ. Ọ depend ya level. Sorry. Mana iri ihe na nlọ bụ mgbe ọ na-abụ na chicken na-agụ gị wee wetara nnọọ chicken wee roasted ma ọ wetara shawama onye ahụ ị na-eri emeghe foil ma ọ meghelu point and kill prepared fish all those things ị na-eri ụmụ ihe ndị a nwee ike ọ na-agụgụ gị fe dakpọ ụla mana o nwere ruo aka asa abụọ gị ya ị na-eri sometimes ị nwere ike na-eri iyi dota na ihe adọkọ mma ibiri ọgbọpụwa ya ma something like that. Ndị ahụ mgbe a na-efidi gị ihe na nlọ ọ bụrụ na ihe a na-efidi nwere any spiritual benefit so and ụdị abụ nke ọ ya bụ iricha ịpụta ị na-regret ya. Enyeghị ihe na nlọ gosiri na spiritually you are weak. So mgbe ahụ enyere gị ihe niile ị nwere ike withstand si no I don't want. Yes, o nwere ike na nlọ anwa o nwere ike onye na-enye gị ihe a bụrụ natural onye ọ ga-agba bụrụgoro n'ife onye gị here ihe eri mana ruto niile weak ọ subdue gị dị na mmụọ a nye gị ihe ahụ eri ya. So site n'ụzọ ya etu nwere ike irite spiritual poison anyway. Mana ihe na-achịkọwa na ya bụ na mana ọ bụrụ na ibido mewe cleansing mewe spiritual exercise ya na-agwa gị ịfụ na spiritual level gị ga-agbagota na ị nwere ike asa abụcha agha datị na anwa ị na-achọ ka i rie ya because of your spiritual strength i recover consciousness isi mba o nwere ike ịweta gị ka i rie etu a recover consciousness drop ya. O nwere ndị ọ na-eme etu ọnwa ihe ọ na-eme gị to this level ma na consciousness gị na mmụọ agbụgotaba gị because onye na-eke nkwụcha ife a na-eme mbugharị ebu ya amaezu uwe ori mmụọ maka na ori mmụọ onye a na-ezu ori mmụọ ma onye a na-eme ihe akịrị na mmụọ bụ onye adịrọ awake and ịdị ya na spiritually awake ịfụ na ebido ọ bụrụ ọzọ ebe ọ na-efuru nne gbọghebe ọrụ na nọ na-eri ime a na-eri so weak. So ihe ị ga na-eme bụ ọ bụrụ na ịpụta ka ị ghara iri ajọ nri nwere ka esi eme ya ụbọchị m na-akụzi ka esi mmadụ si agbọpụta ajọ nri oriri na mmụọ ọrụ mmụọ ka ọ bụ mana ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ị ka na-eri ajọ nri a na-asa abụ salad na-asa abụ ga na-asa abụ chicken na-asa abụ ihe and you are eating them freely na mmụọ is a good sign that you need weak na mmụọ. Nwe nwere ike ibi say no and ịmakwa na that ị na-eri na mmụọ cannot believe you oyigoro ya na nlọ ijuo afọ na nlọ ịpụtakwa na ụtụtụ ihe eri na agụghị agụ. So o gosi na enwere spirit na-hypnotize gị na-enye gị na-overshadow gị and overshadow gị or compel gị to be eating those things. So ihe ọ kapụtara same layman language na ịkabụ slave to some certain forces in the dream. Whenever you are unconscious, then need the vulnerable. So you have to need the vulnerable to attack. I pụtara eji akụwalụ na ọ bụrụ na ihe dị etu a na-eme gị ị nwere ike ịlụ ọrụ ndị amoosu sabotu maka ọ nwere ike ọ bụrụ ndị amoosu na-efe dị gị datin. So ihe m na-achịkọwara ụlọ ọ bụrụ a good sign mgbe ọbụla ị na-eri nri na nlọ mgbe ọbụla o nwere ndị nwere ike nọkọta once in a while ome ha mana ome ha hapụta n'ụtụ ha amaghị ihe a ga-eme to clean themselves up mana mgbe ọbụla a na-efe dị gị na nlọ gosiri na ịdị very very weak. So I would advise you to rụọ ọrụ mmụọ you will recover your spiritual consciousness and then check for your spiritual exercise especially before going to bed. All right, thank you so much, sir. I don't know, this might actually sound funny, but a friend of mine told me that the first time he ate in his dream was when he had nothing to eat at night. So he slept, and in his dream, someone served him a VIP swallow with chicken. Okay, so after eating it, he woke up in the morning like he was satisfied. So I want, how can you explain this? Someone after eating in the dream, he will be like being satisfied when he woke up.
ọ bụrụ na ọ dipendịrị the being sabụrụ the ten example onwe onye nwere ike ọ dịtụ as 2 weeks maọbụ na nọnlọ maọbụ na agụụ na-agụ ya dịka isi wee nwere ike the word of fishing ka onye nwere nri ọ eri onye ahụ wee kpee ekpere ọ bụrụ onye na chi dị na mma then chi ya nwere ike ịbịakwute na nnụ sabụ ya ihe dipendị onye sabụ the ten ọ bụrụ na onye sabụrụ ya ihe a bụ benevolent spirit mmụọ nyere ya dị na mma ma ọ nọ gaịdị ya gbasa abụọ ya datin anwa o rie datin na ọ bụrụ na ọ pụtara n'ụtụtụ feel happiness so be it but ihe dị mkpa bụ na ọ ma abụ frequent and ọ bụrụ na ọ frequent ya nwa ka onye na-asa abụghị ya ọ ya enemy na force nye gị ya n'ọnụ ka ihe i mere out of free will and all depend on the spirit and the atmosphere ifuru onwe gị ọ bụrụ na ifuru onwe gị na atmosphere maybe na ifuru onwe gị ka a kpọrọ oriri to celebrate you or na ifuru onwe gị in maybe in a marine kingdom just ifu onwe gị n'ebe a na-celebrate onye ọbụla na-eri na-aṅụ isoro na-eri na-aṅụ ọ dị possible na o nwere ike ọ bụrụ na o nwere ihe ọma a ga-celebrate dị n'ụzọ gị so ọ bụrụ nke ọbụla eriri damin nọọ ihe ọjọọ so ọ ihe pụta na dị nlọ portrayal ihe the interpretation of that dream is all about. All right, sir. The fourth question is, what can cause cobwebs every time? Yes, enwere mma akụwa in two parts. Enwere so many things nwere ike cause cobwebs. Now, o nwere ndị nwere ike isi na cobweb na-eku ya oge ọbụla ma na room ya ma n'ụzọ anywhere everywhere. Then nke mbụ ọ bụrụ na cobweb na-eko gị na room gị all the time. Maybe you nwere rooms na be gị oge ọ na ị na-experience cobwebs. Now, nke mbụ ihe emego ụzọ mee ihe ọ pụtara na-enwe negative vibrations. Nke mbụgoro na nwere ike ọ bụrụ na be gị na ịdị ata idi ya n'ọdụ adịdechi ị kwesịrị ịma na ị kwesịrị ịdị ekochasị cobwebs na be gị from time to time. Yes, ọ bụrụ na be gị dị unkept ịdị aza ụlọ ịdị ahere so because those negative vibes environment attract negative vibrations. Ọ ya bata eji si cleanliness is next to godliness. So ọ bụrụ na ya environment na-adị very clean enwere every chance na those cobwebs ama na-eko. Then nke abụọ bụ na chekie na ebe anwa ị na-aga onwe cobwebs n'ebe anwa na ị na-clean ya place from time to time. Then ọ bụkwazie na ọ na-eme o nwere cobweb nwere ike ọ bụrụ na igbo onye na-eje morning mass ndị na-eje morning mass very early in the morning ọgụma na-abụ onye isi na-pass that particular place. Enwere every possibility na cobweb ga-eko gị nke ahụ akọrọ n'early morning is not as if no nwere uchu dị ya na mana ọ because of na the environment ị na-pass through ebe enwere possibility ọ bụrụ na ị na-aga na bush path early morning ịmagụ na cobweb ga-eko so nke a dị normal. Mana nke bụ na na-egosighị so frequent even n'ebe ndị mmadụ na-aga ndị mmadụ gasịrị then gị nwa agaba okobe gị by the mmadụ just pass ebe a just now then ị gaa nke oko gị a sign that all is not well in their spiritual vibrations. So bidogoro na be gị maka a na-ebu ụzọ bido n'ụlọ mara ma wee pụọ igwe ihe mbe rekọmendịrị gị bụ one o nwere some simple cleansing ị ga-eme nweta akwụkwọ ogirisi nwere aka ise. Yes, ọ bụrụ na ị nwetawuro akwụkwọ ogirisi nwere 5 branches then jee n'afịa chọọ new broom gota new broom ịgota new broom meghee ya rooms and doors wide then na-eme nwee ụbọchị iji enwe cleanse ọ bụrụ once in a week iji cleanse ya room ịpụta n'ụbọchị tata emeghe window na doors ịkwuo aha Chukwu oke nke pụrụ ime ihe niile ya clean every negative vibes in this room. Then whether m iji ogilisi ma ọ bụ aiza igotara nwere ụsọ ọjụjụcha ya na ọ bụrụ na aiza but ọ bụrụ na ogilisi niile ejichi ya ọ bụrụ na aiza bido na ya elu ceiling line by line bido from one end to the other tata niile ekochapụ ihe ọbụla bụ negative vibrations ị na-ekochapụ ihe na-aga towards the window towards your door sorry tata niile ekochapụ ịta ka ị ga-esi megido from one end to another imesịa ya iwetukwa ya broom down meekwa ya as if na ị na-sweep ya room line by line line by line sweep them towards the door tata na ị na-asapụ ihe niile bụ negative vibration negative energy
aka ya esi megide mesịa ya chọọ ose ọjị mkpụrụ ịnọ iweta ose ọdụ 4 seeds wochi ya n'ụzọ ọnụ gị na tata na ose ọjị adịghị eji iji ifere na spiritual cleansing n'ime tata ama ejinata iji ifere ikwuo ụmụ ihe ndị chọrọ si ka ọ na-eme those cobwebs chọrọzie ikwụsị ya jee na 4 corner of your room here na one end wetakwana under 4 seed kwukwa the same thing in na one end, meaning that 4 corners of your room ga-enwe 16 seeds. Now ọ bụrụ na ị nwere multiple rooms and parlor mee ya na ha ncha niile, ọ bụrụ na imesịa nke a jee chọọ chip of spoon were water salt jee wụsasịa just nwa obere and 4 corners of your room. Oga ime ihe a mewe ya every time like once in a week ị na-eme ya na ihe after that cobweb na-eku na be gị, because salt is purification. Put it in 4 corners of your room. It will help you to cleanse off your environment. Then go on onwe gị ịkaba arụ fụrụ na awụcha ihe ọbụla negative energy n'ụzọ gị. Onwe ka gị na onye abụọ nwunye gị si mekọ were ụzọ onye mkpụrụ na nwunye na mmiri wee saa ahụ maka na otu na-efe efe. Then you need cleanse yourself. Ọ bụrụ na ị nwere ego igo ncha eji asụ ụtụ ihe eji wee na-asa ahụ, then na add alligator pepper 4 seeds na mmiri eji asa abacha water. Ị na-eme etu a ị ga-afụ na ị ga-akwụsị ihe experience those negative cobwebs. And again, if possible, know the type of friendship you keep, because isi na nkwụ wee fanye n'ụkwa nwere ike ndị mmadụ ị na-ekip nwere ike inye aka na-adọtara gị those negative vibrations no the cobwebs around you. So whenever you are experiencing these things, it means that you need cleansing, either physical cleansing and spiritual cleansing. Thank you. All right, Sam. The 5th question is actually from a fan on TikTok. He said, how can you know that you have Awu? But I want you to first of all explain to us what is Awu. Yes. Yes, thank you for that question. One, people normally say Awu. Awu. Awu was spirit not behind every man's gift. Like ancient book says, gift of a man make it away for you. Is your gift that will make you shine. Is your gift that will make you glow. So, that force is not behind that your gift. Awu. Then, for I just give you also the look at Madi Siman Yang or Awu. Look at Madi Siman Yang or Awu, where Ebialo, Nebindo, email Edia no observance in Eman, Egama, Udia Women. Obrosi called Ada contest and only over the world. Come on, what I will keep here. And only over now to know what I will think here. Example, and what I will can also, only what I will can also do better. Hana, they too technical. Okay, you can fabricate things easily. Or also, so you can bring new ideas. Open up an architect, okay, with a new design, new pattern. On into manufacturing, if not get with a new ideas, with new format. On into mechanical, or you know, so many ideas on the with that. If you don't want to cover on your mechanic, don't want to get your call game at all. When I want to add a view, somebody call you don't cheat more. Look, the motor was here, got the problem. When you cover them on a dose of another bread in a minute. Yeah, what you know, the project to hear it to a canoe out of Mujana. So, and we're on the business magnet. You don't want to business. But you are not on a new format for that business. Then, on the I want to have more buy. You all know Matraka. In fact, I will lead the Nagoya and Borogua, but I fear it. I get your one cup or one course. On the I will have entertainment. Anything entertainment. On a book the new format, ne book the new ideas. He had enough. Wow. So, Abrunding well can also Obrona Paifia, I will know Melodibia, only a good pharmacist. Omarugo, then will ike near water, chlorophyll, water, additional, water, from letter, or also so close. So, here the Niavana, I would do the each. I will, and one day I won't have a moment in a befa. So, here the Babu, Muddy identify, here out the hour. And the Gaga Muddy is who identify you out here. Here, but now, and the mother had a place closer look to their inner being.
ọ bụrụ na mmadụ na-ewepụta time o ji anọ to reflect, ask for vision and inspiration, ịfụ na mgbe ahụ ị nọrọ onwe gị na-emeditate na ị ga-enwe ị ga-adị inspire either to start composing music. I remember some of the music I have ever released. Sometimes o nwere ụbọchị mma anụ etu a during meditation egwu abịa etere bụ na m adịghị enwere time mgbe ụfọdụ idetu ụfọdụ na mgbe ahụ ọ ya abịa etu a egwu abịa ewu na ịmara anya na ịchọrọ ego ntụ musik ịchọ akwụkwọ na-edetu ya ọkpachakwa mgbe ahụ ọpụọ. So and mmadụ nwere ike inwe nwe multifunctional agwụ. Yes, o nwere ndị too versatile. So ihe na-achịkọwala gị bụ na agwụ na etu ihe esi mata na ị nwere agwụ in too many ways. Gị nwa na onwe personally nwere ike ịchọpụta ya n'ime onwe gị ya na etu isi ebi ndụ na etu isi eme omume. Ndị mmadụ asị na onye agwụ ka onye agwụ maka na ọ ga na-ebupụta fọmat ma ụdị ọbụla ọ bụrụ n'ọrụ ka ọ na-alụ ọ ga na-ewepụta new system. Now o nwekwara ike ọ bụrụ na ndị mmadụ na-agba witness na-asị mba na onye a dị unique, onye na ụmụazị ibie na-agba egwu ifo ọ na-ekreti new ideas. So ihe ọzọ a na-eme ọ na-ewepụta new ideas. Ụkwa ike ụfọdụ ngwana ndị nwere ike agwụ ahụ bịara agwụ edi stọp ụfụ na agwụ anwa na ọ bụghị ana na o mere ihe a agwụ a chọrọ ka o mee ọ na-aghasasịrị ya ihe. Ụfọdụ nkwana nwere ike agwụ ya tụrụ ịgba afa ma ọ bụ tụrụ ozi ọzọ dị iche iche. So mana ihe na-achịkọwado na ọ bụrụ na i pay attention to your inner being, ya agwụ will begin to manifest even within you. Gị nwa ya ama na ịdị talented. Ịnụta m mgbe anyị dị na ụmụazị nwatakịrị streeti anyị mgbe a ọnọkọta ọ nwere ihe ọ na-eji eweta na nke ndị moto ha na-akpọ moto eji na-eme ka plate na-erotate. O weta ya mgbe a mechaa ya etu o were rụọ moto ya na-agbago primary school anyị na primary 3 primary 4. So ọ bụrụ na o nwere ebe o jere akwụkwọ ọ bụrụ na ọ fụrụ ya n'ịntanetị mana anọkọta dị na-abịa. So ihe niile awa akwụkwọ nwere ike bido n'ụmụazị fụkwa onye ahụ na-anọkọta ọlụọ ihe nka ọlụọ ụfọdụ ihe na-ama nwanda sikere onye kụziri ya aha agwụ a na-abịa akụziri ya. So onwe ndị nke agwụ ha nwee nke agwụ ha nwere ike ọ bụrụ na eziri ya n'ozi mana ihe niile ahụ ibi na onye nke ahụ na-alụpụta ihe a na-afụ anya sị na agwụ na-emekwa onye a bụ maka na o pele attention n'ihe agwụ anwa bido na-alụpụtasị ya na-eputu the ideas agwụ na-enye o wee were ekreta. O nwebasị na wọsifetuo onye lụrụ drone ofenye n'elu gaa very far na-ekwu even gaa more far than nke ndị ọcha nọ. Gịnị na-agba o nwere ike onye na-etu a ọgwụ nwa primary school ojebọdụ university ga-asị na o nwere akwụkwọ ọgwụ ebe e kụziri ya. So ihe niile agba agwụ ihe dị mkpa bụ mmadụ identify ebe agwụ ya the strength ya dị ebe a strength gị dị ebe a ka ya ihe ị ga-eji wee dị ube n'ụwa dị. Daalụ. Thank you so much, sir. The sixth question is Igba very important? Igba agwụ very important. Igba ọsọ agwụ. Yes. Igba ọsọ agwụ bụ for ndị nwere kọlụ dịka dibịa ka mmadụ atụ ịma problem a ndị mmadụ na-ekwu a na-enwe na social media today bụ because of na ndị mmadụ gbakụdoziri azụ ifolo natural process. Let me give you an example. O nwere any prophet of the old enwere onye kụziri ọrụ like I wetara dachi gara atụ na for oge during the Moses era. Moses kụziri Aaron. He mentored Aaron. Then Aaron mentored Elijah. Elijah is the father and mentored Elisha. Mgbarata n'oge mgbagota anyị nụrụ akụkọ gbasara Jesus. He mentored 12 apostles. From 12 apostles to 72 disciples. Become 10. And they watch ya ndị ụka Rome for the fact that ha na-enwe mentorship. Mentorship bụ mgbe ị nwere interest na chọrọ ichi fada ịbanye seminary. Mgbe anyị nọ na junior seminary na senior seminary ịbanye Ọhalus ma ọ bụ na ijebelu major seminary ịkọta ekpere ma ọ na ijebelu ebe ọbụla ije that major seminary anwa ọha mentorship ka a na-eme ntọ gị a ga-eme ntọ gị n'otu n'ime gịnị na-echie gị maka na onye echiri echi kwesịrị ịbụ onye akpọrọ ọrụ. So ihe m na-achịkọwala gị bụ
na-agwụ anwa mmadụ ya ahaziriri agwụ gị ịma agba ọkpọ onye kpụ ya ịma agba ọbụ onye bụ nna ya ụzọ rụta dị ọbara problem a na-enwe na soshal midia kịta ihe afọ ọtụtụ ndị mmadụ na-emewo ọtụtụ ndị mmadụ kwuzuru na ha ama eje gba ọsọ agwụ mgbe gburugburu mgbe eze dị n'ụkwụ ụkwa nwatakịrị nna ya na-eme dibịa ịfụ na obere nwa ya ga na-eso ya n'azụ a na-akpụ ya okwute akpa dibịa o nwere ebe ya afụ dibịa na-eji ụfọdụ etu ifu onye otu ya eso ekota akụtarị ya akpa so wee so ewetacha mbọ dibịa nwere ike na-alụ ọrụ etu ọ sịghị onye gị nwekọta abịa ngwa gị gbapụ n'ime ọfịa ji ewetara ya mgbọrọgwụ ma ọ ifia dị etu ọlụ ka ọ na-amụ mana mgbe gburugburu abụ nna na ụmụazị na-agbakarị ọsọ agwụ n'aka nnafa so emuzie n'ụwa kịta bịa dịzi etu a mana ndị kịta ụfọdụ n'ime ha na-ekweta eji agba ọsọ agwụ ka mmadụ ga-anwụ nke me na be anyị na be nna m nna mụtanụ nna m bụ dibịa ọ nna m ka ọ kụziri ọrụ ma ịkpata mgbọrọgwụ ma ime nke mana nna m mechara jụ na ọ ya arụ ya na mgbe ọ na m alụrụ ọzọ emechaa nwụọ oru n'aka m nwa asị m ji ewachi ọfọ m ji ewelu data ọfọ nna m mbido ọrụ m mgbe m bidoziri ọrụ ahụ n'ụtụ na nna m kwesịrị ịkụziri ọrụ a izi n'ụmụ den mmụọ mụ na ha so wee gwa m tara eche m ebe m na-eche andị ọ bụrụ na ije gbaa ọsọ agwụ ọ ga-eme gị chịkọ ọrụ ọ ga-enwe gị mara ọrụ ka m malụ gị atụ esi na iwere agwụ ịmara na ọrụ dibịa bụ ọrụ agwụ oke ọ bụrụ na iwere agwụ na iwere agwụ ịrụ mekaniki chiri je egota spana na Nnewi na-emepe ofe ebe lụwa jenụ ndị mmadụ ọ bụrụ na ị na-akpọchiri na polisi maka na ihe ejeje alụta kredit ọ ghara awachi ya n'anya isigoro na ịwatara anya afọrọ ya na ya maka esi asabisi apas my level up to some level o nwere ebe ọ ga-esi ike ịfụ na o nwere ihe ma na-eweji ya ihe nna achọ ịkụwara gị for gị to be successful in field ị nọ na ya it must be professional ebe professional agụ amagụ ewe professional ị gara ama because mgbe ahụ iji egbe ọsọ inwego ndị mentọ gị o sie ike ịkpọ onye a si ya na ekosiri gosi ngwa mee etu a mee etu a mee etu mana problem e nwere nkịta na ala Igbo especially mana ndị Igbo ada agbazi boy that is the problem nwa ọzọ onye Igbo chọrọ ịgba boy onye ọ na-abụzi ọkpọ onye kwe ya and wee abanye na ndị be ya na-ekwezi asa abụ mmadụ ejikwa the same mentality a wee banye n'ọrụ mmụọ ọkwa ọ bụrụ na onye na-etu anya asa bụ onye na-etu a ụdị ndị na-etu aha bezi ọ na-eme try and error ojeje obirong otu grupu nka obirong otu grupu nka a na-akụzi ihe ọ mụtara nke onye a ọ mụtara nke onye ọbezi ọ na-akụzi nke onye ahụ onye na-eto aka bụkwa because iwe ọchụ onye na-eto efu na ọ ga-emeri some mistakes o nweziri ike over the years ụfọdụ nwere ike emesi ya ọbịa inbox Eze-Ana biko gosi m ka m esi mee nka ka m esi mee nka ọ bụrụ na ị gosirozie ebere ajọ mmadụ piano mana ọ pụtakwasị na ọ gbara ọsọ agwụ mana ọ mmadụ na-ekụziri jụọ ya ifin ka esi atụ nzu ọrụ n'aka mmadụ ka ọ mụtara ya ihe ị na-eji amụta n'aka mmadụ site na ọbụ gị nwee inye onye a kredit na ọnya m gosiri ya ikele mụọ na onwere onye gbara ọsọ agwụ n'aka datị na ị na-ekwu na ịgbara ọsọ agwụ n'aka mmadụ gosiri n'iwu pak maka na ọ ga-enweriri onye wu ya mentọ onye ahụ ị na-eje achụrụ ihe ọ gwa gị mee ya etu a mee etu ọ nna gị ukwu ọgwụ ọ nne gị ukwu ọgwụ so ihe na-achịkọwa bụ na ịgba ọsọ agwụ dị mkpa maka ọ ga-eme gị iwu prọfeshọnal ọ ga-eme gị ije fa ebe ahụ ị na-eche na ijere fa kịta ego nne iyi na-enweta nwanne ọ bụrụ na-erewe prọfeshọnal ihe eje mụọ daalụ so ịgba ọsọ agwụ dị very important daalụ. All right, sir. The seventh question: what can you do when you are not ready to do your call or delay it? Okay, o nwere ihe a na-akpọ ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku agwara gị so many ways ị ga-eji wee ma nke mbụ na inwe ọkpụkpọ oku a ga-abịakwa gị na inwere ọkpụkpọ mmụọ ọgwụ ụfọdụ na-anụ anụ ụfọdụ na-afụ afụ enwere ike iwuru onye na-afụ ụda na-awụ ikwuo ihe dị etu a na mmadụ na-anụ nkwa na efuru na ya bịa gosi gị na onye dị etu a na-anwụ na nkwuru juo ya anwụ obere oge ọkwụju anwụ nwere ike ọ na-egosi gị ụmụ ihe ndị a ma ọ bụ na ijere n'afọ agwa gị ma ọ na ijere na ministry isi egosi na ị nwere mkpofu ọ bụrụ na for any reason best known to you na ị chọpụtara ịga n'iru ọrụ kịta ihe izi ị ga-ebu ụzọ ma ihe mbụ na mbụ bụ ihe a na-akpọ ekwemagwụ a na ị ga-ejekwu dibịa ọ bụ na mmụọ gị na-eduru uto iru ebe egwu ya na-ebịara ime ekwemagwụ ihe ọ ga-eme wụ ọkpọ agwụ gị agwụ ikwu nne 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 gị agwụ ikwu nna nna gị agwụ apụ na agwụ niile so kpọkọta ha ọnụ otukwu adozu ndị agwụ anwa wee gwa ha ndị ikwetago na ị ga-eje ozi a na ịdị achụkwa achụ mana biko ha mee ka ị nweta ihe eji eme mmọnwụ maka na ejiri aka agbara aka achụ ihe na-ata anụ even gị nwee ịzaka ọlụ gị is money
mana ọhịa njikọwa gị na ọ bụrụ na ị nwere ogodo ego iji aza kọlụ gị mana ị chọrọ ịgba ọsọ agwụ, kpee ekpere ka mmụọ ọlụ ibie gị to the right person ga-eme ntọ gị. Ihe niile abụrụ ego. Yes, ihe niile abụrụ ego. You follow normal process. Example, onye chọrọ ịgba bọyị mana o nwere ego, chọrọ ịbụ ọga na pas, uche gbaa bọyị, o nwere ka ọ gbacha bọyị ọga ya akwụdori. Mana ọ bụrụ na ị nwezikwara ego chọọ ije mụọ ahịa, ị mara na ị nwere ego ị ga-eji seti onwe ọp. So ihe na-achịkọwa bụ na ọ bụrụ na ị nwere kọl mana ị chọrọ ịgba ọsọ agwụ, ije ịgbacha ọsọ agwụ, o nwere ike nwe ọzọ ego ị ga-eji wee lụọ ụlọ ọrụ ma ọ bụ bidowe ụmụ ihe ndị ọzọ. Ime ihe a na-akpọ ekwemagwụ, ọ gaghị agwa gị ihe iyi egota otu ọkwa na nnekwu na ihe ndị ọzọ dị na ya. Ime ekwemagwụ, agwụ ekwetago agbanago na ikwetago na ya arụ ụlọ mana si nyekwo more time. Ime ihe by so doing you will get more time. Mana ịsịkwa na mba na ime eme kwetagoro na ị ga-eme, then gwazie ha nye gị ihe eji eme mmanwụ. Daalụ. Thank you very much, sir. Yeah. The 8th question, sir. Is it good to take your dada child to a pastor for children? Yes, ajụjụ a dị very important. O nwere ọtụtụ ihe ndị mmadụ na-eme blọnda. Ịmụtara nwa gị bụ dada, ị kpọrọ nwa gị wee kpọjeru pastọ si ya nya mee nke ma ọ mee nke ọzọ. Mmadụ ọ na-enye ihe ọ na-enwerọ. Dada awụgoro ọgbara igbogharị na onwe onye nwere ike ịkọmụchi isi na in the next 30 minutes ifuga isi ị na-ete ifu na ọ dịkasị na na-ewu ibu kwazi ewu ibu, ịchụgo onwe gị ịmụrụ na onwe fọs isi na-eme na ịmara ọ bụrụ ọdịnala. Ka mmakwa atụ one of the greatest dada ever in history called Samson. Samson, we are told according to that old story na nne mgbe nne ka dị ime ka a bịa gwụ ya na ọ ga-amụ nwa ga-abụ the strongest man on earth, na a ga-esi n'aka ya wee zọpụta agbụrụ ya. Mana nwa a ya agbapụta agụba si akpụkpọ n'isi. Yes, nne Samson debere iwu a. Samson 20 ga-agwakwa ya, and Samson akpụrụ isi ya ganye n'ọdị nnukwu isi wee jee nụọ Delilah, nụọ nwaanyị na agbụrụ asị ya nọ na owuwe shoda. Ike niile na ụmụ mmụọ si elu na-abanye n'ime were wee na-arụ ọrụ wee dizat ya. I can tell you, ị nwere ike ime nwa gị ofeke, ị nwere ike ime nwa gị nka mmadụ by that simple act of calling ofeke amachọ ka ọ bịa bụrụ nya ga-abịa kwubi okwu n'isi nwa gị. Mmadụ ọ na-enye ihe ọ na-enwerọ. Onye anyị na-ekwu na-akpọjere si pastor does not even understand how things work. Kedu ka ọ ga-esi wee bụrụzie nya bụ onye ga-enyere nwa gị ụdada? Ọma ihe ụdada okwenyegoro n'ike, okwenyere na elemental beings, okwenyere na enwere forces of nature. So therefore ịkpọjere pastor gị abụọ the right person ya akpọjere because ọ doesn't understand how things work. Ka mmalụ ga before mechie. Ọ bụrụ na ị chọrọ ịba into transport business and you want to be successful, kọrọ onye ị ga-ejekwu ka onye ga-alụ etu ị ga-esi dị successful. Or God is good for one local kabu man bi na-azụ ya adịghị na onye ị ga-ejekwu ka ị ga-alụ. Ma ọ bụrụ na ị chọrọ ịdị great, chọrọ ịdị nnukwu, ọ bụrụ na ị chọrọ ịdị nnukwu, onye ị ga-ejekwu God is good management ka ha bunye uche, maka na mmadụ a na-enye ihe ọ na-enwere. Onye adịghị successful na enye ụba ma ọ tazi ama enye uwe advice, maka na ọ nwụrụ maka esi adị successful ọ ga-apply ya dị successful. Mana ọ bụrụ na ijekwuru God is good, ifugo ebe ha nọ mmadụ na ha ama ajọ ọbụla ha nyere gị iwu kpọọ n'oyoyo. So ihe na-achịkọwa agwụ mgbe ị kpọrọ ya jekwu ofu ofeke, weda ma ọsụ ya ya bụrụ na n'oyi akpa as pastọ, ọga ị na-ana nwa gị n'iyi. Ihe ị ga-eme bụ ihe ị ga-achọ ọnwa ọgbanje, ịgwachọ ọgbanje ibie. Ọgbanje ibe ya amanago ka esi akọmuniketi with ọgbanje ibie adago wee nye aka wee activate ya ike na ụmụ mmụọ si elu ka o wee mụọ ụwa ya. Mana mgbe ọbụla ije je kpọọ ofu ofe ka ọ bịa bikasịa ya aka kwugo tinye ilo n'etiti spiritual forces ya na onye anwa, ụmụ mmụọ nọ si elu hapụ ya, ọ ya emezikwa ụwa ya. Samson, ihe mere Samson mgbe ụmụ mmụọ si elu
Disaster, yeah. Dal. Thank you so much, sir. Dal. Due to our time, this will be the last question of the day. Is spiritual husband responsible when you see yourself giving birth in the dream? Yes, ihe bụ ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ajụ. Ụfọdụ nwere ike isi na ya ajụgo na mmiri na efuru onwe ya ebe ya na nlọ, ebe ya give birth, ma ebe ya nwere ụmụazị, ọ fụrụ onwe with children, and na nlọ a na-agwụ ya n'ụmụ ya. Though dị afọ o wee si okenye na agwara ya na ya nwere nwa in the spiritual realm. Dị afọ nọ ya bụ di mmiri ya mere anyị mụtacha ụmụnda, and na onyenwa dị responsible ya anụzie dị n'elu ụwa ya ghara ịmụta nwa. Ndị mmadụ nwere misconception about this. Nke bụ eziokwu bụ na abịa n'ihe na-eme na nlọ, nke bụ eziokwu bụ spirits adịghị amụta nwa. Good spirits adịghị amụta nwa, nwere ihe dịka, because spirit, the body the spirit nwere abụrụ carnal flesh. All carnal flesh na-aka akụkọ spermatozoa. So spirits enwere spermatozoa. Spirits adịghị eyi akwa. So o nwere ihe dịka na di mmiri gị na ọnya atụwara gị iwe mụta nwa. Kama ka let me tell you one thing. Mgbe ahụ ị na-afụ those ụmụazị ya nwa na nlọ, a na-agwa gị na ụmụazị a bụ ụmụazị gị na nlọ anwa, mana n'elu ụwa mụtabụrụ nwa, ị ka bụ nwa agbọghọbịa maọbụ n'inugo di, mana ịmụtabụrụ nwa, mana abịa na nlọ a na-egosi gị ma ebe ị nọ na mmiri, maọbụ ebe ị nọ n'ofu kingdom nwa, maọbụ ebe ị nọ ebe dị anya, ịfụ gị na otu ụmụazị a na-asị gị na ụmụazị iwe sizie because of it na ihe ya na-afụ na nlọ n'ọnya mere the responsible maka na ịmụtabụrụ nwa n'ụwa. Sista, ana m achọ ịgwa gị, enwere many things nwere ike ime na ịma amụta nwa. Yes, nke mbụ, ihe mere nwere ụfọdụ ihe nwere ike ime na ịma amụta nwa bụ agbochi na ndụ gị mgbe ị na-anụ okwu a. O nwere ike ya lifestyle, maọbụ old age, maọbụ n'ọzi nke ọya tiri aka. Yes, ihe niile ndị a nwere ike ime. Ọ bụrụ na ịdị of age, a good age, ka na-eyi ezigbo akwa, nwee ezigbo husband, physical husband, n'ịlụrụ di, nwee ezigbo husband ahụ dị, sister, and ị ka nọ na age iyi akwa dị very nice. Sister, ihe ị ga-eme bụ mee ihe ị kwesịrị ime, ị ga-amụta nwere n'ụwa. Ihe ahụ ị nọ na nlọ kụrụ iri mbi ụmụazị ị nwere ike ịmụta n'elu ụwa. O nwere ike ịwụ, ọ bụrụ na ịdị gifted, ga-egosi gị na nene anya na nla anyị fụrụ onwe ebe ị nwere ụmụ ise. Anti, o nwere ike ịbụ na ụmụ ise a ị na-afụ na nlọ bụ ụmụazị kwesịrị ịbụ n'elu ụwa. Mana ime ihe ị kwesịrị ime, data ihe ahụ ị kwesịrị na nlọ ga-amanifest fia n'anya gị na. So gị nwee ije na-ebelieve na o nwere mmụọ tụbara gị ime, a mmụọ spirit, ihe niile ahụ phantom spirit iji aka create onwe, because i mere ihe ị kwesịrị ime. Sista, bịa sọbụje etinye onwe gị ka anyị gbaala gị afọ, olesi na-ejighị agbadago, olesi na ejighị agbadago na ihe atụzi ime. Ịmarụzie na ọda probability na-enwere ike bụrụzie na Chineke tinyere aka, maka na o nwere ihe karịrị Chukwu oke ime. Mmụọ chi egozi gị, ọgọzie gị, nke ahụ ama adị guarantee, because nke ahụ blessing Chukwu oke decidere inye gị. Mana ọ bụrụ na ị ka nọ na age of ịmụ nwa, akwa gị ka dị ihe ụdị ijebe ụlọ ọgwụ, dọkịta confirm ọrụ gị na dị very sound, confirm ọrụ gị na partner gị dị very sound. Sister, bịa ka ya lụọ ọrụ gị ọrụ ya amụta nwa. Ọ bụrụ na enwere ihe wụ spiritual thing ma ọ bụ appeasement ị kwesịrị ime as a result of life i biri in the past, nke bụ ogbochi, o nwere ike those children anyị na-afụ nwere ike ịbụ ụmụazị nwere ike ịmụta, nwekwa ike ịbụ ụmụazị imebugo na abortion. So many things nwere ike ime ka efu ya na nlọ. So mana gị nwa na onwe gị ị na-asị nọọ dị mmiri gị mere na ịmụtara nwa n'elu ụwa. Anti,
ihe anyị na-akọ kịta bụ abrakadabra. Ọ bụrụ ga ana na ijere ụlọ ọgwụ jekwu gynecologist edesịa gị ahụ akpa nwa gị dị mma, ị na-eyi akwa dị healthy, then confirm na di gị dị very healthy by a confirmed gynecologist. The next sperm count gị dị gị ọ dị okay, anti bịa anyị lụọ ọrụ ọrụ ya amụta nwa. Ị mara isi enwere natural process. Ọ bụrụ na ihe na-eme gị na ịmụtara nwa bụ as a cause, bụ cause ya, i break the cause. Ọ bụrụ na o nwere onye imejọrọ ma ọ bụ na o nwere mmụọ imejọrọ dị responsible na niile eti igwe na-achaghị acha eme udo achịa. I can tell you na enweghị ọtụtụ ndị mmadụ na-achọ nwa anyị nyere aka in their case ha mụta nwa. So e nwere ike nwee so many things dị responsible for nwa amụtara nwa, and those things are dị responsible na ịmụtara nwa ime what is needful ịmụta nwa. So mana ịgbazi na nkịtị na-asị na ihe metara ịmụta nwa ọwụ ya spiritual husband na ịmụrụ nwa na mmiri n'ọnya mere ịmụ nwa, ihe niile awụ abrakadabra. Ime a na ihe ị kwesịrị ime. Nke ọzọ ọ bụ na o nwere ụmụ nwaanyị ejefe gynecologist ọ gwa gị the best position ga-adịrị gị isi ka ị wee conceive, go and verify, go and do ya gynecologist, ọ ga-akọwara gị. O nwere ahụ ụmụ nwaanyị niile abụrụ ofu. O nwere ndị bụ na the best position for them to conceive is missionary position. Nwee ndị bụ na their best position bụ doggy style. Ọ bụ na o ruo time for ejaculation. Enwere so many things. Go and verify for yourself. Stop what you believe in those some of those things. Whatever you what they right. Asọrọ m na spiritual nwere ike itinye aka ihe kpatara na conceive. Mana before you go spiritual, rules or the go short need to go medically fit. Medically, you nwere a problem. Then, abịaja na spiritually, mara na o nwere ihe ka ere ya aka. Maka na ya previous lifestyle nwere ike ime ka mmadụ kwubie okwu cause adịrị isi. O mkpọrọ ọnọdụ ị ga-anọ, ọ bụrụ na mmadụ ga-ekwubi okwu na ozugbo onye nchụaja ga-ekwubi okwu n'ọnọdụ gị ka e nwee udo ka i wee mụọ nwa. Ọ bụrụ taa ka o bidoro fọ mmechi. O nwere onye a na-akpọ Eli, ịnụgo nkụzi a mbụ. Onye a na-akpọ Eli na nwunye oke onye na-akpọ Ana na di ya bụ Ekada. Nwekwa onye a na-akpọ Eli bụ nnukwu onye nchụaja nọ na Ogbuefi Eze-Ana. Ọ ebe a ka ndị Mountain of Fire, ndị Sunday, ndị otu nwoke Yoruba ji wee nwee na-eje Shilo, mmemme Shilo a na-ejewa na Disemba. Yes, Adeboye. Mana ihe na-achịkọwala gị bụ na Ana bụ nwunye onye nchụaja, Ekada bụ di ya bụkwa onye nchụaja, mana ha na-achọ nwa, ha matara nwa, ha wee jee mmemme Shilo. Eli bụ nnukwu ụkọchukwu. Mgbe Ana nọzi n'ebe nchụaja na-ebe akwa na-ama jijiji, Eli wee dobe si ya na kedu oge ụbọchị bidoro ịṅụ mmanya. Ọ sị ya na mokoro nwa ọkwara mmanya ahụ na-etosi di ya n'obi, ya zibara n'ihu Chineke. Wee sị ya na nwa daa n'udo ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Ya na di ya wee naruo, ha wee mekọọ, ana wee dị ime. So o nwere kọndishọn ị ga-anọ ịma na-emebiri ka ha ya kọwakwubi okwu n'isi gị. So onye sịrị gị na mmadụ enwe aha ekwubi okwu n'isi gị, a ga-arụ ọrụ mgbe ekwubi okwu n'isi gị. Ma ọ bụrụ na ya problem bụ ihe has to do with spiritual. But before thinking spiritual, first of all, gaa ụlọ ọgwụ. The sure na ọ bụrụ infection, the sure na enwere problem medical wise bụ ya hindrance. Ị certify ya nke a, the sure na medically fit, really fit to conceive. Ọfọzie nke spiritual, nwanne nke ahụ ofe nkụ. Daalụ, ka m kwụsị ebe a. All right, viewers all over the world, we have come to an end of today's question and answer. If you have any question based on today's teaching, drop it on the comment section or you drop it on WhatsApp with the number showing on your screen right now. Thank you all. Thank you, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, for coming. Thank you. Hope when next we invite you, you'll be coming, sir. For sure, I will be. All right, sir. Thank you so much. Is there any advice for viewers all over the world before we? Viewers all over the world, I thank you for listening. They will advise you to follow us more on my personal YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Then watch Eziokwu TV and tell people about the channel.
then ana m ekpe ekpere n'ụbọchị tata na-asịkwazi na ọ ga-adịrị unu mma. Ọ bụrụ na o nwere ajụjụ iwe na nkụzi a ma ọ bụ ịchọ ka agbara ha family emi, send ya meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngosi n'isi nwoke na isi nwaanyị ya na ndị sonye n'anya n'ọnwa aja ọnwa Nọvemba, ya nakwazi n'isi ndị Friends of the Temple and Children of the Temple. Asị m na ọmaka ga-emere ụnụ, asị m na kakaka ya mụ na jijiji ya mụ ụnụ, asị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe, asị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ okwu ama apụ ụnụ ama, ọ pụgoro ụnụ ama na ụnụ ga-ejecha na, maka na ọgụ da-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwe ya bụ onye nwe ya. Asị m na ọmaka ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Asị nke ihe ọma meela ụnụ na distansị ama abụ ịbara ya na ezigbo oke ama abụ ịbara ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ngọzi nke Chukwu Okike nọnyere ụnụ na bidoro ụnụ mgbe niile. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Ndị WhatsApp na ndị soshal midia, ndị enyi m metalụ onwe m, ọ bụrụ na ị chọrọ ka ozi ọbụla ị chọrọ izi m personal, jee na my personal WhatsApp number 08057837672. I repeat 08057837672. Ya gazie.